Viewers all over the world. Now, for some of you that are seeing me for the first time, one more way fi Eze-Ana, Ugochi to be an orifite. Abu Moji sin Chuaja, Ugochi to the temple, and in a bar family, because all more the teacher. Abu Moji sin Chuaja, Northern Restoration Evangelical Mission. Look at the Passozi or the Libo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No bochita, no gawan case, you so quite you able. All you need to know about Yachi and the Ikenga. Get a guy in a Kumake. Nachi Buzo. She will the closest being to you. Chigi bu the Iho for guardian angel. For their spiritual being. For their spiritual guide. Manaworodo. My ewu or wherever my own good is something. Follow what ya she on you. But I can tell you, Munga Podia, she on you wa mother. Yes. Then she on you wa will force his near so. In the Igbo spirituality, that's what represented that forces so chigi kana Ikenga. And I see the Ikenga or other Jew. Get a gun Kumakia. Malu chigi the Ikenga chigi. Makana chigi the Ikenga na alukolo. Don't allow anybody to separate them for you. Feed Yachi and the Ikenga together. Makani gwebike. Igezente nankusu iga mwata so many things that you need to know. Because what you don't know remains a mystery to you and not to all. Kaigabani. Okwadempa. HF na in the month of June. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier and all of my room of Ajay National Temple. This show to go in the temple, Chuaja, go for Kubiokuni sending next to all over the world. The friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission, and the consecrated group. Into a Kaisa Chunya Baja, Ganyan on one. See Bazon Kawai and Immediate Loma. Chuaja. Bogotana temple chuaja to entities of powers. Then eventually may wave Mesaraka. One natural quaja Bakaraja Kalirogu. Oh, I be the group ritual I carry 3 years. Oh, one day so I since I be the death. Yes, but I got Chicotia, HF and Ayana they show you go on the social media. Was he pass on call one? I can send the son this way and Ayabata only. Yes, we have massive testimony, but I had to show you Macaro necessary of the head. You have not checked what you need to Raja, and I took one woman. You must have altar that speaks for you. So, I'm only interested this way now in the month of July, a book. But when they show, I bought family, no one has you and I chat me on WhatsApp 0805 78 37 672 or 0813 8243 871. Let's proceed. Get a guy in the Kumakia. I am a Kawara here, Basabuchi, on you one mother. Yani Ikenga sochi. When I call again, I show you one mother when and one more to aqua. On all the key water phone. Phone is useless. SIM card is useless. It's only when the two comes together. Again, we can email something meaningful. Yes, you put them into you put that phone into greater use. It's like phone, SIM card, and memory card. They are the same. They work in harmony. Actually, I'm well simplest example where Kawada Hebuchi, only one mother, Ikenga sochi. Don't allow anybody to split them for you. It's not for your own good. The person might succeed in this separating them. Before you know it, the person will ask you to feed their chi each, feed their own each. That one. As in Igwebike. Manage can not take one again. Nachonyo one man in Ikenga sochi. Ikenga with the powerhouse. Ikenga representing all the forces. Money in sochi in one as powerhouse beside Yachi. Without Ikenga, Yachi is moveless. Makade unada zaba daruko. Gere kan ne kumakia. Always born in chole poku chi na money in so chi Ikenga chi. Hani never one and feed them as one.
Don't allow anybody to tell you to feed your chi separate, feed your Ikenga separate, feed the onye nkewa, onye ụwa separate. You are just wasting resources. Ha niile bụ ofu. Kpọkọọ ha dịka a unit. Feed them as a unit. Ka alụkọ ọrụ as a unit. Maka igwe bike. Gịnị ka m na-ekwu maka ya? Kụrụ onye bụ chi. Ijegoro in other spirituality. For you to understand Igbo spirituality well, you need to have a vast knowledge of other spirituality all over the world. Because spirituality is one. Ihe dị iche na na-asụ n'onu n'onu. Maka ndị Igbo tụrụ ilu sị na mba na-asụ n'onu n'onu ma na-akwụ ụkwara ọbụrụ otu. By the special grace of God, enwere m opportunity wee gụọ so many spiritual books, including esoteric books. I can tell you without missing words that in all spirituality they are one. And every spirituality recognize and preach the closeness of an angel. Whether a body an angel, grave angel won't do, but I get an angel. But a spiritual guide, but a spiritual force, but a spiritual entities, whatever you call, they are just saying the same thing. But at the third eyes, here in Abu, to buttress a point, no with another force, not behind the scene, that is propelling you. Eto according to all the spirituality. So, Igbo spirituality amadiche, abazie atara eba ke kewa we kewa chigiche, onyo waiche, gaiche. If you divide it like that, how can you back it up with other world religion? Other world religion recognize them with chi, na forces whether it for their spiritual entities. So again, can you maka go a novice kabatara ọrụ n'ọdịnala Igbo ọfụ a seeker. Don't allow anybody to exploit you by asking you to pay for feeding your chiche, feeding your onyo wiche, feeding your Ikenga. At the end of the day, you will be tired and frustrated. Again, can you feed your chi and then more so chi Ikenga chi as one, because they are one. They work alone with Inka. All the head. The head cannot move without the neck. Without the neck, the head is moveless. As a unit for your own benefit. Yes, by so doing, you will be able to benefit the power of Igwe, power of unity. Chigi na mwoso chigi, one. Feed them as one. Onye ọbụla nọ n'ụwa nwere chi na mmụọ chi na Ikenga chi. Mana most times you do not recognize them because they're ignorant of how things work. Yes, Marona Chigi recognize ya chi etu onye ọbụla nwere nke. Mana it's unfortunate that some people abandon their chi. Mana malụ na ndị Igbo na-ekwu okwu sị na onye buru chi ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ. Yes. Onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Ndị Igbo adịghị kwukwasị na ọ bụrụ na mmadụ ghara chie ịmarụ na ihe seke ga-eme ya, maka na Igbo tụrụ enu sị na chi onye adịghị n'izu isi na-achị yawa. Simple meaning na izu ọbụla agbara na mmụọ a ga-akọnsọtụ ya chi. Chi will your last man standing. Chi no ka ADC. If for governor kwuru or president, that man na akwu ya nazo and about ADC. Onwere ihe ga-eme the chief executive. Ma ọ bụrụ na the last man standing na-ewepụrụ ya n'ụzọ. Akọrọ m akụkọ wee kọọ akụkọ mgbe the former president of Nigeria, General Ibrahim Badamasi Babangida, when he was the president of this country, enwere onye ADC ya na Konebelo. Yes, there was a coup plot and the rest of them. In that coup plot, in order to protect Mr. President, Konebelo was injured and he passed on in that particular incident. So, what it means is that your ADC, your guide, is the one that takes your bullets, takes care of you, takes charge of you. So, before anything will happen to you, that thing must have first deal with your forces. That's why I'm always encouraging you to feed your chi by building personal relation with the chi. Kikeni ha wena alolo won maka chi uburu onu
ihe na na-ada ifọkwa mana chiguru ju afọ ọ dị galant wee na-anụrụ gị ọgụ recognize ya dị fat na recognize ya otu ya onwe maka na ekene nwaanyị na-agwa akịrịka adị agwụta ọzọ chi gị mmadụ niile chukwu ya dịghị mana ọ ọlụ extra mmadụ na onye a na-alụrụ ụma mana o nwere onye ga na-alụrụ gị ọlụ ofe iluo na ide show interest n'ịma ọlụ ọ na-alụrụ gị o nwere ike decide to ignore you because na nke o mere eme nwere nke recognize ya ekele onye na nke onye gwọrụ chi ọfụ akịdị ọgwụọ gịnị ka m na-ekwu maka ya recognize ya chi mara ka esi recognize ya chi ọ bụrụ iwu na ị ga-egbu ihe mme recognize ya chi ebe aka ruo nwaanyị ka ọ na-atụkwasị di ya ihe dị mkpa wepụta ụtụtụ si chi onye ụwa m ekene m Ikenga chi m ekene m mmụọ niile so chi m ekene m ụnụ mmụọ niile ya na chi m na-erikọ ekene m ụnụ onye akpọrọ ya kpọọ ibia na gị nwa na onwe udo ekwu okafọ na-ebịa taa ka ikene maka nke o mere were na ya ka o mere gaba n'iru na-esi ya deje deme n'ọhịa na-ekene wee na-agwụ ya na taa ụbụrụ ụbọchị orie n'ihi na-ejekwa Nnewi ka ije mee nke a ma ọ mee nke ọzọ na ihe na-ayọkwu ya bụ ka agba gị na onye na-etu akara ka ọ dị ka esi ya na akakaka ya ma na jijiji ya ma na ị ga-eje n'udo nata n'udo n'ihe ọjọọ ahịa emeghị n'ụzọ na ihe ọjọọ ahịa akpọ gị iru n'ihe ọma ya akpọ gị nwoke ya afụ n'anya nwaanyị ga-afụ n'anya godo etu chọọ ka ọ dịrị gị maka na etu isi ka ọ dịrị gị ka ọ ga-adịrị gị mgbe ya na chi dị mma ga-adịrị gị n'ije gị taa dị iwe ejewe ebe ị na-eje apọịntment gị na mmadụ gwuru ịkọsara chi gị ịgbọrọ na onye bụrụ chi ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ chi gị na mmụọsọ ọzọ chi gị ọ ha bụ ihe iji aba ya bụ ihe igwe aba ha wawu ya aba ịkọsara ha mkpa gị data ije ihe na-achọ ije ịkọsara chi gị na mmụọsọ chi gị na ezumezu gị chi gị na mmanụ emere ihe na ndị ị na-emere ihe gwa ha ebe ị na-eje ịmụ na nwatakịrị nna ya dị uru ụgwọ na-eji ụkwụ agbawa ụzọ ndị Igbo tụrụ esu na nwatakịrị gwa okenye ebe ọ na-eje ọgwa ihe ọ ya eru n'okwu na oruo ịgwara chi gị ebe ị na-eje ka o wee gwa gị ihe iyi ekwu na ọnwụ na iruo dị ya ịgwara ya ịgwara chi gị da biznes ya nwa na investmenti ahụ ị na-achọ ka ịbanye n'ime ịgwara ya ebe ị na-achọ ije na ihe ị chọrọ ka ha mere gị ịmụrụ na iburu chi gị ụzọ bụrụ eze onye agwara m ndị Igbo tụrụ ilu si na onye eze onye agwara m na-eburu si n'ọgọdọ na-apụkwa ụmụnne ya so iwu ọkpa onye kpụ ya kedu the last time ị celebrate chi wee gwa ya wee kene ya na nke o mere wee gwa ya mere gaba ọ bụgoro na ijiri long term nwere ego eji echukwa chi ihe dị mkpa m ncheta aka mgbe onye ka ị wapụrụ ọchị mgbe onye ka ị siri chi gị wutu okwu ọnụ goro ma ọ bụ na onye mgbe ị nwere ego mmanya ọkụ ị nwere ego ọchị ị nwere ego ihe mmeghachi ihe atụ kuru mmiri nkịtị na kọpụ mgbe ya na mma onye tụrụ ka o ji a n'aka Paul libeshọn gwa chi gị na mmụọ gị na-ezo na mmiri na mmiri bụ ndụ na ndụ gị ga-adị tinyekwa ihe eji eleta ndụ anya tinyekwa ogologo ndụ narị isi ike ị Paul libeshọn ọ gị n'obi gị na-eche na mmụọ ama anabata ọ bụgoro cup of water mmụọ nabatara ya njọ dị mmụọ esoro gị ekwu akụ ka isi akụ mmụọ adị eche ka isi eche gwa mmụọ na mmiri ka iji n'aka wee na-agụ ụtụtụ na mmiri bụ ndụ na ndụ gị ga-adị na ihe eji eleta ndụ anya ga-adị narị ike si na ahụ ike na ọ ga-adị mechaa Paul version 4 times ihe dị mkpa m ncheta o ngworo onye iji ụgwọ ịpụta ụtụtụ ikene ya odogwude eme amaka na nji okwu uche m dị n'ego gị ahụ ite wude m tụrụ ụgwọ anyị obi edere mana ihe ga-ewute onye ahụ na-efere ịlọ ụzọ ọgbaghị nkịtị o nwere ike ọfụ ọgbaghị nkịtị ọchịa ọ ya sị onye isi nachacha ụdara ọzọ tara ụkwe mka zọrọ ọzọ mana ikene ya ọ maghị na uche gịrị ya o nwere mgbe ọ ya elekọtaja ya fụzi humility etu isi eme ọ sị gị depụta anyị jie na set gị aside ọfọ gị ntị gịnị ka m na-ekwu maka ya recognize ya chi nọọ ncheta aka esi na Nigeria ego eji echukwachi ọ bụrụ na ijiri ọchị ego eji echukwachi iji ọnụ were ọnụ kene ya gwa ya na nke o mere n'ịma ma yọkwa ya mere gaba n'iru ya nyekwa ya nkarị ofufe ego ka iwe nwee ike ime ihe i kwesịrị ime maka na nwata kwụ ụgwọ ochi o nwere onwe ya ọ bụkwa nna iji ime ihe i kwesịrị ime onye kwụ ụgwọ ochi nwere onwe ya mana ọ bụrụ na ijirọ cheta ile ọma ka eji na ji aga n'ogwu ọ ya adịrị gị mma n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile onye ike na-esi n'aka ya bịa ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị oge awa nke eziokwu ihe ọma ka asị ya mee asị let there be liberation, let there be breakthrough, let there be upliftment, let there be miracle n'aha mmadụ niile. ọ bụrụ ya gazie ọnwa ajụjụ ị nwere na nkụzi ọmụmụ n'ịchọ ka agbalụ gị afa mmiri chat me on WhatsApp
0805 78 37672. I repeat, 0805 78 37672. May the blessing of Chukwuoke Premier be with you all. May you be protected. May you be favored. Now, Chukwuoke Premier, you can listen. I can't. Cameron, good no.